Ehihie ọma na ndị enyi m, ikwu na ibe, ụmụnne na ụmụnna, unu apụtara n'ụbọchị taa. Eji m aka na ahụ gbachiri onye ọbụla n'ike na anyị rahụrụ n'elu akwa anyị dị iche iche, n'ime ụlọ anyị dị iche iche, ma pụtakwa na ahụ isi ike. Ọ bụrụ otu a ka o si mee, ka otuto na nsọpụrụ na ọjịja mma na mbuli elu bụ osia nke naanị Jehova bụ onye kere ụwa bi n'eluigwe, n'aha Jizọs Kraịst bụ onye nwe anyị. Amen. Ụbọchị taa, o nwere ihe m chọrọ ka mụ na unu karịa. Biko ka anyị tọọ ntị n'ala, anyị ga-aghọta ihe m na-ekwu. Maka onye ịtọ ntị na ana eme atọ ntị n'ala na ikoro damerịda o ilu ndị Igbo. Ihe m chọrọ ka anyị kwuo n'ụbọchị taa bụ ihe a na-akpọ ọkụkọ avụke. Ọ bụ isiokwu na amaokwu Igbo n'uche. Ihe m chọrọ ka anyị kwuo n'ụbọchị taa, ihe ahụ ka a na-akpọ ọkụkọ avụke. Kedu ihe bụ ọkụkọ avụke? Ọkụkọ avụke bụ ọkụkọ e nwere n'ime obodo nke ndị mmadụ na-enwegasị. Ọkụkọ a, o nwere ka ugbele ya na-adị. Mgbe ya na-adị ntụkasị ntụkasị, ọ naghị adị mma ile anya ma ị na-ele akparamahụ ya. O nwere ntụkasị ntụkasị. Ọ bụghị ọkụkọ a na-eme ị na-ele anya ị na-enwe mmasị, mana anaghị enwe ya, ị naghị ahụ ya ebe a na ebe a na ebe a na ebe a dịka esi ahụ ọkụkọ ndị nke ọzọ, mana ọ dịkwa ọtụtụ. Ihe ọkụkọ avụke a na-eme, amam ihe enwe eji wee kpọọ ya ọkụkọ avụke, ma ọ bụ n'ihi agwa ya, ma ọ bụ n'ihi na o nweghị enyi, ma ọ bụ n'ihi ka o si eme, ka o si akpaso ndị mmadụ agwa, ma ọ bụ n'ihi otu ọ dị n'onwe ya. Mana ndị okenye mara ihe eji wee kpọọ ya ọkụkọ avụke, ma ọ bụkwa maka otu ugbele ya dị. Mana otu ihe m ghọtara ịgba ọkụkọ avụke a nọ, nke m chọpụtakwara n'onwe m mgbe m tọpụtara ihe eji mmadụ eme. Ọkụkọ avụke bụ ọkụkọ ebe ahụ e mere ndị ọkụkọ ndị ọzọ na-alaba ma chijie ịga ya rahụ ụra. Ọkụkọ avụke agaghị aba baa ọfụma nyere ndị ọzọ efe maọbụ ohere ka ha bata. Ịhụ ya, ọ gaa n'ọnụ ụzọ ebe ahụ ọkụkọ na-alakpa ụra, gagịgachie, ọdọgachie. Ọ gaghị achọ ịba n'ime chọta ebe dị mma were ahụ. Ọ gaghịkwa na-ekwe ka ndị nọ ya n'azụ ọkụkọ ndị na-achọ ịlakpute ụra ka ha nwee ike lakpute ụra. Ọ bụrụ ọ gbachiri ụzọ, ọ gbachi ha n'ụzọ, gịgachi ụzọ, nwekwe ihe ọzọ a na-eme. Otu a ka ọ ga-esi mee nye ndị ọkụkọ ndị ọzọ nọ ya n'azụ mmekpa ahụ. Ọkụkọ avụke a abụghị ezigbo ọkụkọ. Ọ bụghị ezigbo ọkụkọ. Dịka m si na-ekwu maka ọkụkọ avụke, e nwere ọtụtụ ndị mmadụ dịka ọkụkọ avụke, ndị mmadụ Chineke kere na-ekwu okwu, na-akpa agwa dị ka agwa mmadụ, mana ha bụ ọkụkọ avụke. Ị nwere ike inweta ọkụkọ avụke ebe ị na-arụ ọrụ, nweta ọkụkọ avụke ebe ị na-agụ akwụkwọ, nweta ọkụkọ avụke ebe ị na-azụ ahịa, nweta ọkụkọ avụke n'ebe ibi site na ndị agbata obi gị dị iche iche gị na ha bi. Ụfọdụ ma ọtụtụ n'ime ha nwere ike bụrụ ọkụkọ avụke a. Ị bịakwa n'ime ụlọ ibi, o nwere ike ya na iwu onye lụrụ na nwaanyị, o nwere ike nwunye gị abụrụ ọkụkọ avụke nke ị na-ahụ anya. Ya kwana gị nwa agbọghọbịa lụọla di, ọkụkọ avụke nwere ike ịbụ di gị nke ị na-ahụ anya, nke gị na-ebi n'ime ụlọ. Onye ọbụla nwere ike ịwụ ọkụkọ avụke. A na-enwe ma n'ime obodo o juru eju, enwe ebe ọkụkọ avụke na-anọghị. Ọkụkọ avụke agaghị ekwe gị nwee obi ụtọ. Ebe ọ na-agaghị ekwe gị onweghị obi ụtọ n'onwe ya, ọ gakwa na-ekwe ka onye ọzọ nwee obi ụtọ. Mgbe ọ bụla ahụ mgbakasị, ahụ ntakasị na-atụkasị ya ahụ ọkụkọ avụke, ọ na-ekotogharị agagharị, onweghị obi ọma. Ngwa na ebe ị chọghị inwe obi ụtọ, ngwa pụọ n'ụzọ ka ndị ọzọ nwee n'obi ụtọ. Gaa n'ihu, mba. Gaa n'azụ, mba. Ị ga-ajụ n'ọgịga
jụọ ọchịcha mba. Ọ bụrụ na ị gaghị n'iru, ị gaghị aga, ị pụta n'ụzọ ka ndị ọzọ gaa. Mana etiti ọkụkọ Avuke bụ mmadụ, ndị mmadụ Chineke kere na-akpa agwa ka ọkụkọ Avuke, otu a ka ha dị. Ọkụkọ Avuke bụ onye ahụ ịkpọrọ ezigbo enyi gị, ị ga-abịa kọrọ ya ihe i chetara ị nwere ike ime iji wee nyere onwe gị aka. Ihe ọzọ ị ga-anụ mba na ihe ahụ ya igbu oge emekwana ya. Ndị na-eme gịnị ka ha nwetara? Jee chefuo na onye ọbụla nwere akara aka. E nwere ebe ị nwere ike itinye isi ọ gaara gị, mana ọtụtụ mmadụ na-aga ebe ahụ onye pụta ọsọ enweghị ihe nọ ya. Onye ọbụla akara aka onye ọbụla dị iche n'iche. Ọ bụrụ akara aka gị bụ iti egwu, ịbanye iti egwu ime ọfụma. Mana ọ bụrụ akara aka gị abụghị iti egwu, ihe ọ sọkwara gị tie n'egwu otu ọ bụla ọ sọkwara gị, mee ka egwu ahụ tọọ na ntị ndị mmadụ. Onweghị ebe ọbụla iji azụ aga. N'ihi gịnị? Ha iti egwu abụghị akara aka gị. Mana ọtụtụ mmadụ ga-ahụ onye eleghị anya iti egwu bụ akara aka ya, maka dịka otu gị na ya si dị na mma ma bịakwute gị si achọkwanyere iti egwu. Obi m na-agwa m na nti egwu na ọ ga-adabara m, kama ị ga-akwado ya si ya na ọnụ obi gị na-agwa gị ngwa gaa n'ime obi gị na-ekpere ya ekpere ka ọ gaa ka o nweta ihe ọ na-achọ wee ihe ọma. Mba, ị gaghị eme. Ị chọkwa ọtụtụ ihe ị ga-agwa iti egwu ọkwa nke onye nke a na-agụ na iti egwu ọkwa nke onye abara n'ime, iti egwu ọkwa ka ọtụtụ mmadụ nọ n'ime, gịnị ka ha nwetara? Ọwa hapụ ihe a, chọọ ihe ọzọ ị ga-eme. Ọkụkọ Avuke bụ mmadụ agaghịkwa na-eti egwu ahụ. Ọ gaghịkwa na hapụ gị ka ị chụso akara aka gị. Ọkụkọ Avuke ajọke, mana ọkụkọ mana mmadụ. Ọkụkọ Avuke nwere ike ọ bụrụ di gị na ya bi n'ụlọ, ịkpọ di gị ya aza sị ya achọkwara m ịzụ ahịa dị ụta, ma ọ bụ achọkwara m ịkpa isi, ma ọ bụ achọrọ m imepe ebe a na-eri nri nke ndị bekee na-akpọ restaurant. Kama ọ ga-asị ọ dịkwa mma, ngwanụ elee enyemaka ị chọrọ ka m nyere gị ka ị banye nyanwahụ ihe ị chọrọ ime. Ọ sị gị mba, abanyekwere na ya, achọghị m ya, ịbanye na gịnịkwa nke a ndị mmadụ juru ebe niile, anya ka ị chọkwara ịbanye, ego ole onwe ha nọ na ya, hapụ ihe ahụ. Ngwanụ ka ekwere ihe ọzọ ị chọrọ ịgwa ya ka o mewe, onwe nke ị ga-ekwu ka o mewe, enwe nke ị ga-echepụta ka o mewe. Ọ nọrọ nkịtị n'ụlọ, ọkwa gị nwa onye ga-eme oru echi si ya onwe ihe ị na-emeli, ọ bụ ya sọsọ nọ n'ụlọ si n'ụtụtụ ruo abalị, onwe ihe ị na-arụ. Lekwe ka ndị ọgbọ gị na-akpata ego, kekwe ka ndị ọgbọ gị na-eme nke ọzọ iji wepụta ego a ga-eji wee mee ka ezinụlọ dị mma. Eke gị wee nọrọ ị na-anọwe iri nri ụtụtụ, irie nri ehihie, irie nri abalị, mana chefuo na o nwere mgbe nwaanyị ahụ bịakwutere gị sị na ihe dị otu a ka ya chọrọ ime. Ị kwadoghị ya, ị chọọkwana ka o mee, onwekwana ihe ọzọ ị chọrọ ka o mee. Ọ sị gị na ya chọrọ ịrụ ọrụ, otu nwaanyị ahụ sị gị oke, ọ dị mma, ebe na-akwadoghị ka m gaa mepee ebe a na-esi nri, maka na ọ nwere ike ahụ na nwaanyị ahụ na-esi kpamkpam ma nri ọ na-esi, onye richaa mechaa aka tabie mkpụrụ aka. Ọ sị gị ngwana ka a gaa chọọ n'ọrụ oyibo ebe ọ ga na-eme, ọ ga na-aza ndị nwoke nna m ukwu, ọ na-aza ndị nwaanyị nne m ukwu mgbe ọbụla ha kpọrọ ya, ma mgbe ọbụla ha chọrọ ka o mere ihe nke a maọbụ ihe nke ọzọ. Ihe o ji eme ihe a ka o nwekwa ike ka ego na-abata ya n'aka, ka o nwekwa ike na-ewebata ego n'ezinụlọ. Esi ya mba, agakwana. Iruo ebe ahụ ugbu a bịa na-aza ndị mmadụ nne anyị ukwu, o nne anyị ukwu. Ị chọghị ka nwunye gị na-aza o nne anyị ukwu, o nne anyị ukwu. Ị chọrọ ka ọ na-aza gị o nne anyị ukwu, ka ọ wụrụ obi m, ịhụnanya m, ụtọ m, ugegbe m, sọsọ gị ka ị chọrọ ka ihe a bụrụ ihe ọ ga na-aza. Azacha ya kezie ihe pụtara ya. Okeke jechara agha, bụrụ onye isi agha, bụrụ lụọ ntalụ imo. Kedekwa n'ebe ụkwụ o ji wee lụọ ọgụ nọ? Ọ nọ n'ụlọ, kedu ihe ọ nọtakwa n'ụlọ? N'ihi obi adịghị ya mma, o nwere ike ọ na-ebute obidozie gagharịwa site na ụlọ onye agbata obi nke a gaa na nke ọzọ. Mgbe ị na-ama ihe eme na asịrị amalite ọ wụrụ okwu, ị bịakwa ebido gbawa
a na-aga ekotere gị okwu, mana ọ na ikwenyere ka ọ pụọ jee chọọ chụso ya ahụ obi ya wụ ihe dị mma. Ọ gaghị ịnụ ya na onye nka asịkwa nwunye gị sikwa onye asị, mba, nkụghasị agaghị adị ya, kama na ị chọrọ ka ọ hapụ ịlụ ọrụ. Ụfọdụ bụ na ọnwụ ndị obi ụfụ, ndị nwere ihe ya na-akpọ kedu ka m si akpọ, ndị na-achọghọ ka ịhụnanya ha nwere ebe nwunye ha ka onye ọzọ nwekwa ịhụnanya, ma onye ọzọ nwee mmasị ebe nwunye ha nọ. Ụdị ndị ahụ, ndị ekworo na ndị ogbu na-adị anya ụfụ. Ihe a ga-achọ ka ọwụ naanị ha ka nwunye ya ga na-anọrọ. Ngwana ebe ị chọrọ ka nwunye gị nọrọ iji ego, ị chọọ ka nwunye gị dị na-achọ ihe ọ ga-eme wee nyere onwe ya aka, o nwere ike ọwụ na ọ gụrụ akwụkwọ. Ngwana ka unu nọdụ n'ọdụ kpaa ya ọfụma, ka ọwụ na esi lekwa ihe dị otu a ka m ga na-akwụ gị ma ọnwa gwụ, nke ga-adịkwa ka ihe a na-akwụ onye na-agọ ọrụ, onye na-arụ ọrụ oyibo, ma onye nwere ihe ọ na-eme na-eweta ego. Onwe nke ga-ekwe gị omume, ị chọghị ime ya, ị na-agụ ka ihe m ga-eji akwụ gị ụgwọ, kwe nwunye m gịnị bụ anyị kedu ihe kpatara m ga-eji akwụ gị ụgwọ, ibido na-ekwe ka ahụ enweghị n'isi. Ịchọghọ ka ọ rụọ ọrụ, ịchọọ ka o mee ihe ọ bụla ọ ga-eme, ị kwesịrị ị na-akwụnye ya ụgwọ ọnwa, ụgwọ ya akwụ ya ezigbo ụgwọ ka esi akwụ ndị ọzọ. Ọnwa gwụghara ego ego ahụ mee gịnị, kwụnyere ya n'ụlọ akụ ya ma ọ kwụnye ya n'aka. Ego ị na-enye ya pụtaghị na inyere ya ego ndị, pụta na inyere ego eji azụta ihe a na-eri eri n'ụlọ, ọ pụta ha na inyere ya ego eji azụtara ụmụaka akwa ma ọ bụ ọgwụ ma ọ bụ ude na ncha na ihe ndị ọzọ a na-eji ngwa a na-eji n'ahụ na ihe ọzọ a na-eji n'ime ụlọ. Ọ pụtaghị. Nke a wụ ego nke ndị bekee na-akpọ salari, ego ụgwọ ọnwa gwụ ha na ego ya nye. Mee ya amara na Igbo odogwu nwoke. Ị gaghị asị nwunye gị agakwala ọrụ, o mekwere nke a, o mekwere nke ọzọ, isi na iwu odogwu, eju ọchịcha jụọ ọgịga, onwe ha n'isi. Ma ewuru ụdị onye dị otu a na-achọghị ịcha aja, ịchọghị ịga aga, Okuko Avuke ka ewu ọmụa kwuru ya, Okuko Avuke ka ewu. Ọ gwara m ịgbanwere ma kwụsị ịhụta gị dịka Okuko Avuke. Ọzọ dị ka ibe ya, gaa bụrụ nwaanyị di ga-akpọ gị sị na o nwere ihe dị otu a ya chọkwa n'ime nke ga-eweta ego. Isi ya mba, o nwere ike ọwụ na ọwụ nwoke odee ma ọ bụ na nwoke na-eme ihe onyonyo obi agwa gị njọ. Isi ya mba agara ya ahụkwe na ndị mmadụ n'ime obi gị ihe ọ ga ugbo ya na ụmụ nwaanyị aga na-esogharị ndị ọbụla na-eme ihe onyonyo ha na ụmụ nwaanyị. Nwoke chọrọ ime ihe dị aṅa n'azụ iji megide nwunye n'azụ ihe dịgasị aṅa ma ya na ịgbaso nwaanyị ọzọ. Iwu awụhụ na mgbe ọ banyere maka na ihe onyonyo ka ọ ga-eme, ọ chọrọ ime emekwa ya, mechaa na nwunye ya agaghị ama. Nwaanyị asị mba. Ụfọdụ enwere ike ha enwe nkwu okwu gwa di ha sị mba, iru ugbo echi gị na ụmụ nwaanyị gịrịgịrị gị na-achụgharị ụmụ nwaanyị. Ngwa eleghị anya onwe ihe ọzọ nwoke ahụ nwere ike imenwu n'oge ahụ na-awụghị ihe ahụ esi emekwala. Ọkwa gị nwa nwaanyị mgbe ọ bịa nọrọ nkịtị, onwe ihe ọzọ ọ na-eme ka onye na-ahụ ya n'ụtụtụ n'ihi ebe. Ọkwa gị nwa ga-asị onwe ihe na-arụ ọmụ na-eweta ihe anyị na-eri, ụmụaka ụgwọ akwụkwọ ụmụaka ruo onwe nke ị na-eweta ị na ọwụ esikwere ihe agụụ dị gị iri. Ọkwa gị nwa nwaanyị ahụ na-ekweghị ka nwoke ahụ pụọ gaa mee ihe onyonyo ka o nwere ike bara onwe ya uru, bakwara ezinụlọ ya uru. Ọkwa gị nwa si agara ka esi agara, ọkwa gị nwa ga-apụta kọọ ya ọ na-eji. Ị bụrụ nwaanyị dị otu ahụ, ịjụrụ ọgịga jụọ ọchịcha, ịma ihe ewu Okuko Avuke ọmụ kpọrọ gị ya. Iwe dị gị bịa n'ụlọ m bịa tie n'ihe. Aba na-emenu. Okuko Avuke bụ ọkụkọ na-awụ ọkụkọ. Ọkụkọ ọwụ ọkụkọ dịka ndị ọzọ. Okuko Avuke adịghị mma
ịbịara mmadụ onye ọbịa ediwe ọkụkọ avuke nọ n'ọyị nwoke mmadụ nwere enwe ịkpọ ọyị gị nwoke si ya biko Uche maọbụ Tunde maọbụ Musa nna o nwere otu ihe m chọkwara ime ugbu a obi m na-agwa nna ihe a ga-enye ego ihe a dị mma inye ego ọ nụbeghị ahụ ịkọwachara si lee ka ihe ahụ siri si mba ahịa ka ndị mmadụ na-eme ya ha erika ndị na-eme ya buru ibu ha dị ọtụtụ emere hapụ ihe ahụ ọ gaghị ekwe ka ị gaa ya ile anya ọtụtụ ihe ndị mmadụ chọrọ ime mechaa daa mba ọ n'ihi ndụmọdụ ndị enyi ikwu ibe nwunye na di nyere ha mere ha ji wee daa mba na ya emenwuhe ha nọ anyị nọkwa n'otu ihe ahụ ndị ikwu na ibe enyi ọgọ di maọbụ nwunye esi emere ha na-ahụ ndị na-eme ego ha na-abata ọkụkọ avuke dịkwa ụdị ọzọ ụdị nke a bụ ọkụkọ avuke ihe ọ chọrọ sọsọ ihe ọ ga na-eme wee na-eme nwe ya obiọma ihe ọ ga na-eri ọ bụrụ sọsọ ya nwa ihe ọma niile dị mma n'aka ya ka ọ ka dị mma ịnwa anwa gwa ụdị onye ahụ bụ dị ọkụkọ avuke nke asị ya na-ekwenye dị ụta na-ekwenye dị ụta ka m chọrọ o nwere ike ọwụrụ nwunye gị o nwere ike ọwụrụ di gị o nwere ike ọwụrụ enyi gị nwoke o nwere ike ọwụrụ enyi gị nwaanyị o nwere ike ọwụrụ onye i chere na ọwụwa ezigbo enyi gị karịcha ịkọrọ ya ihe ahụ ị chọrọ ime ọ sị gị mba ọ nwere ike ọ kwadochaa gị ọ mara eleghị anya ya nwa nwere ego kara gị tupu ị na-amata ihe mere na o bidoro emewe ihe ahụ ịtụkenyere ya ka ọ gwa gị ihe ọ dị gị ka ihe ọ dị ya ka ị nwere ike ime o bule gị ụzọ mewe emechazie hụ ya na ọ na-eme and ka nke bụ na o were gị anya na onwe ha mgbe o bu n'obi ime nwana n'ihi ị gwara ya ọ tụlee n'obi ya ma na ihe dị otu a ga-akpata ego ọ ga-etinyere mmadụ ezigbo ego ego dị mma ga-abata na ya gbachiri gị ihu pụ ụzọ mewe mgbe ị na-abata ya omeniere ị ka na-achọ n'ego ya nwa jikwu n'ego ya mere ị ga-eji si lekwa dị otu a biko achọrọ ka ịkwado m ya sị na onwe ha ego echi maka gị na onye ọ chọrọ ka o buru oge ụzọ wee mee ihe ahụ ọ tụrụ ego ma na ihe ahụ dị mma and ọ chọrọ ka o buru oge ụzọ mewe o mewezie ya mgbe ị na-abata na ya ọ gamiere mana ihe m chọrọ ịgwa gị wụ ihe ọ bụla Chineke kwadoro na ihe ị ga-awụ n'ụwa ị ga-awụrịrị ya weta na ị ga-awụ ya ọkụkọ avuke ọ dị ma ọkụkọ avuke adịghị ọrụ ahụ ihe ọ bụla ikpebiri ime ichetara n'obi gị ga-eme mee ya ihe ọ bụla pụtara gị agwa na mmadụ ka ha were anya ha hụ nwa ya mgbe ihe ahụ bidoro na-aga mgbe aka gasị gwa akwana si ya na otu o si dapụta ọwụ ihe niile ka ị ga-agwa ndị mmadụ maka na ịmaghị onye nwe ọkụkọ avuke ọ gaghị aga ọ gaghị acha acha ọ gaghị enyere gị aka ka ị were mee ihe ị chọrọ ime ọ gaghịkwa na-ahapụ gị ka ị mee ya onye gị ndụmọdụ ga-eme ka ị daa mba ihe ọ bụla ị na-eme kpachapụ anya gị maka ọkụkọ avuke ọ mmadụ a na-ahụ anya hapụ nke nọ n'ime obodo na-akpagharị bụ ọkụkọ ọtụtụ ndị mmadụ bụzi ọkụkọ avuke ahụ na ugbu a ka m chọrọ ịgwa ọkụkọ avuke adịghị mmanya na mmadụ imekọ ihe ọ bụla ị chọrọ ime mere onwe gị ihe ọ bụla ị chepụtara dị mma obi gị gwara gị na ọ dị mma mere onwe gị gbasoo ihe ahụ Chineke ga-agọzi gị ọ bụrụ na ị dọwa ịkwụ aka gị ọtọ Chineke ga-agọzi gị ọ ga-adịrị gị mma hapụ ọkụkọ avuke onweghị ebe eji ezu mkpakọrịta ha na mmadụ ụrịa ha na mmadụ onweghị onye ahụ ji azụ aga onweghị onye ahụ na-enweta na ya ọkụkọ avuke adịghị mma na nwoke ọ dịghị mma na nwaanyị zere ọkụkọ avuke mee ihe chepụtara dị mma rịọ Chineke ka o nyere gị aka kwado gị ka aka gị dịrị ọcha ebukwele mmadụ ihe ọjọọ n'obi ihe onye chetara si na ya chọrọ ime kwado onye ahụ ma iji gị ego kwado onye ahụ kpee ekpere n'obi gị ka Chineke nyere onye ahụ aka ekpekpere gasị ihe ahụ ekpekpere ekpere ọtụtụ ihe ndị mmadụ tinyegarasịrị aka na-enweghị nke mechara pụta ihe ma ọ bịa na iweta ego ọ n'ihi ndị mmadụ ji obi ekpe ekpere ọjọọ ị ga-agwa mmadụ ihe chọrọ ime ọ sị gị na ọ dị mma gwacha uwe ụra ịlawa obido mee gịnị ọ ghọọla ihe ndị bekee na-akpọ prayer point
ozi a Chineke kwekwara ka ihe ọ na-achọ ime ka ọ daba o mee na ọ daba na ọ nweta ego ọ bịa mewere m ịnyanga fuliwe elu. Obi mmadụ jọrọ njọ, ọ hụ ihe sọsọ ihe ekwu n'ọnụ. Ụmụ ndị ga-ekwu n'ọnụ ee anyị na-eme Chineke gọzie gị ọ dị mma, mana nke ha chere n'obi ịmaghị, maka na ọwa onye ọbụla nya nke ihe ọbụla ichetara dị mma ịma na ọ ga-adabara gị ma itinye aka gị na ya. Yọọ Chineke ka ọ kwado gị, atụkwasị n'obi ebe mmadụ nọ, maka na mmadụ ga-agharịpụ gị, mmadụ ga-adụ gị ọdụ ga-eme ka ị daa mba, mana Chineke ga-akwado gị. Ihe ahụ ị na-achọ dị mma, ihe ahụ ị chọrọ itinye aka ga-abara gị uru, ọ ga-akwado gị itinye aka ọ bịara gị uru, bara gị uru. Ọ ihe m chọrọ ka m gwa anyị n'ụbọchị taa, ka ọ dịrị nwoke mma dịrị nwaanyị mma. Ihe ọ bụla anyị na-eme n'ụwa dị mma ka Chineke nọnyere anyị. Ihe ọ bụla onye ọzọ na-eme ka anyị kwado ya dị mma, ka anyị kwado ya, ka Chineke nọnyere anyị niile n'otu n'otu na ihe dị mma anyị na-etinye aka anyị n'ime na ihe anyị na-eme n'aha Jizọs Kraịst bụ onye nwe anyị. Amen. Biko tupu na na-apụ, mere m ihe ndị bekee na-akpọ subscribe, tinye aka ebe nke ọzọ ịhụrụ like, tinyekwe ihe uche gị n'ebe nke ahụ edere kọmentị. Ịchọkwa ịgbasa ozi a ka ọtụtụ ndị enyi gị mara maka ya, imeela ka anyị nọ nke ọma. Daalụnụ.